ndị be anyị udo dịrị unu. Video ahụ maka ndị Igbo. O nwere a young lady a na-akpọ Ogechi Njaka. Ahụrụ m ha video where she was arrested. Kebe eziokwu na amarọ m na prank ka ha na-eme. Amarọ m ma eziokwu emere arrest, amakwuru m onye mere. Mana nke bụ eziokwu bụ na people like that na-atụrụ ụmụada anyị ajọ ụkpụrụ. Ndị a bụ influencers, ha nwere negative influence on our daughters. Nwanyị abụrụzi nwanyị. People like this, people like Akpe, people like that bụ ndị kwesịrị nọ n'ụlọ mkpọrọ, ekwesịghị efu the light of the sun again. Not because na ha mere ihe mmadụ na-emebere, mana when you don't have respect for human dignity, you don't have respect for womanhood, you don't have respect for it, you don't have value for the dead, you're supposed to be behind bars. Mmadụ dị ka Evang nwụrụ nọrọ na mortuary. Ogechi ekwere in the name na ọ chọrọ i-destroy kedu nke ba ya J-Park Chinedu he used to be my classmate in those days in Igbo. In the name ni chọrọ i-defame ya, wee jide the dignity of Evang destroy. Don't akpọ ntu nọ na-edina onye a. Nwunye Evang dị ndụ, ụmụ ya dị ndụ, ndị ọgọ ya dị ndụ, ndị nnewu niile nọ fearlessly. Ịsọghọ ndị nnewu anya, ịsọghọ nwunye anya, ịsọghọ ụmụ ya anya. Nobody means anything to you just because of differences in the name. Need defend the Zion ministry, and that brings my mind. Evangelist Ebuka, by the special grace of God, the world have seen your vindication. Your light have shone so brightly, and a belief in any human being can pull you down. Personal belief. I expect you, evangelist, with every due respect, under the sun, Ipotasi Ogechi, either privately or publicly, because you not only demonstrate in Horogenanya. Men get expect because when we come so I expect you either publicly or privately. If this lady stop this approach to life. She did this kind of thing. Me can ndị Igbo nwee etu enwezi ihe na-apụta n'Igbo land na-agbawa obi. Ijide mmadụ winuru Grammy, somebody ihe ọma mere mmadụ, forget about ebe onye ha si. Onye ọbụla aka na-elive mentality of ndị ebe a onye arụ adịsịrị onye ha in the 21st century. Ebe ọ bụla ngwa onye ị na-emele onye a bụ onye a na-eni the love between Davido and the Cubana chief priest. Onye nke onye Yoruba, onye nke ha na-eri n'ofu efere. Mmadụ win Grammy, ịpụta na-agwa ụwa niile n'okporo ịnọ ebe ahụ ejide gị ka i prove that thing. You know, in Nigeria we ọkacha ndị Igbo onye mere nka ọwụ fake, something that you cannot prove. Ịpụta na social media na-ekwu ya for either na na-achọ gịnị ka na-akpọ traffic on your page ka ị nweta view, nweta ego n'internet, or just out of sheer wickedness. People like this should be behind bars, and I pray that our daughters do not copy this. Onye na-claim on Zion. I know that most likely onye man no in any group, in any of the group in the US. I'm an woman, I don't like it. They can't tolerate this, and I'm sure that they must be giving report to Ebuka, will be asking him to publish a disclaimer. No, but you know, it is too small to dent the image of Zion. I like to separate things. I like to say things straight without cornering it. But because no, they get impression, no Zion couldn't defend Ebuka be evangelist by everything that holy with good due respect should come out and publish a disclaimer. Let this girl go and rest. This is the only way to publicly
sanitize the mind and the sanity of our people. Kaya dị ka ndị ala onye Igbo na-ekpekpere siri onye Igbo na-agba mgba ọ dị ka asị na ya nwere brain. Kedu ihe Ifeanyi Uba ga-eji nọ na mortuary? Ogechi mana you could be the one there. Kedu Ogechi nọ na mortuary? Nwunye Kanamon, ndị ọgọ Kanamon, ndị Nnewi, ndị Anambra, ndị Igbo niile kana, because ka ọ na-enwere ife o mere ego nwe ndị o mere ife. Bụ ịpụ ọnụ na-asị o jikwa kpụ onye antụ, o jikwa nye nke na-akọ ihe ndị na-adọrọ shọ. Ọ bụrụ na ọmụnwa ka ị mere nna m ihe a abụrụ etu mbụ fada mma ya asị fada na-adọ ndịda. Ọ bụrụ na ọmụnwa wee lee person onye Nnewi oyimo na-akpọrọ gị, if you don't prove it na ọ na nga forever. So that in those we high now. Don't copy wickedness. Don't copy rubbish. It's so painful. This is evil and only a man of God should come out in a simple way and say this is not good. Ogechi cannot kill you, cannot bring down your ministry. Chineke gozi gogi. Oh bro, you don't require the help of charlatans. Now, ona anugi ife Reverend Father kwuru. Ona anugi ihe Reverend Father kwuru. Ekwugo m ife how many times? I'm ndị Igbo. Let us know how we are talking on social media. Let's know how we talk. Ogechi Njaka, it's true that honor defend the Zion ministry. It's true, but only if you are Christians. Only if you are Christians. I'm not only onye naga church melenche hale. Yes. Mana ebe ikremulu ni ilo of Evang Ebuka. Na onye ọbụla chọrọ ịgba saga ma onye ọbụla chọrọ ịbịa insult ya or just to ibo allegation go destroy image na social media. Ni nwere ike ibinite face that person. Yes, all the possible ni nwere ike stand up. Onye ahụ n'ihe ọ na-eme adọrọ mma, onye ahụ ya kwụsị ya, something like that, all the possible. Mana o nwere limit ọ ga-aga, o nwere limit wa bazie ọ dịzi njọ. So nke gona J Park, I have said many times ekwugo m okwu about it. How many times? Ekwugo m okwu about it how many times? Ekwugo m okwu about how many. So ihe nchọrọ gbasa gona J Park and all these things. Make una try how una make peace. John Onunges make peace. Ọwụ na ọ ga-ekwe J Park and the governor eziokwu, ha keep silent. Ogechi na-ekwu, let them keep silent, ha bụ nwoke. Ọ bụkwa na ọ ga-adụ possible ebe Ogechi nọ, Ogechi keep silent. J Park ma governor eziokwu na-ekwu n'anya isi, let her keep silent. Because ekwugo nya na this thing continue na-aga. Ọ ga-ebute disgrace, ọ ga-ebute damages, ọ ga-ebute many things ọ na-agara like in future. I'm not saying no get booted disgrace or damages ebe J Park or ebe Ogechi. Two of them making peace. I have said it before that violence here on the social media na basaga na insult onya. It will not you will not gain anything in it. Your health will not get anything good on this saga on wonge. Kame ona cause no damages in health. I have said it how many times. During the process of Tuales Ogechi, Abaina Governor Zoku, you people heard what he said. But I said IPOP, no Ogechi na will take gonna sponsor on the pop. Now the public, every police people and DSS no cook that thing. I want somebody in the video the thing, we post the thing online. I want to regret or one more put that thing. But no Ogechi less. That kind of video and that kind of statement damages and many things in this thing. Ogaga on expect. Level for the kugoku now. Otigon na the thing. So here on level one aga now. John Onunges make peace. On a J Park na governor Zoku, but no Ogechi nkete. Unu bu nwoke. Basi ni nkete. Ona akona nu basi ni nkete unu bu nwoke. Basi no Ogechi nkete. Ihe ọsọ Ogechi na-akụbasị na nkịtị unu bụ nwoke ka peace do ama na mgbe ahụ Ogechi bido na-adọ nwunye J Park the thing with him mbịa ọsọ Ogechi kwụsị ya
ọ bịakwa kpọkwa see man nsị akwụsị ya. Yes, because ọ gbaziri over speed too much. Nsị ya sụka mụda ya kwụsị ihe ọ na-eme, ihe ọ na-eme adọrọ mma. Obodo bịa kpara mtata na mgbasị nkịtị. So ngwa now n'ezi ebe case na-aga now, case na-aduzi higher every day. Damages are coming if you people don't want to make peace. I will end this my video here, but I want you people to know that damages are coming. Ọ bụrụ na achọ end this thing, mark on today's date. I can celebrate New Year. What at our 4th or 5th? I don't know. You people should stop this thing, because okay, put the damages. Let me end this video here.